ajụjụ ka m osikwa ka njụ ọnụ maka ife anya mụ na fụzinu n'ụwa anyị nọ n'ime ya ka ngwa unu n'ọdịdasị m ọnụ otu ụfọdụ si achụ ego n'elu ụwa a na-azọ gidigidi ọba agbaka m mbọ ka eji abụ ọgaranya ụwa na ọ na-esi na Chukwu onye chi mere eze ga-abụlili eze ụjọ sọla obodo si dịle nchai ngwa na-eze na-adị ụjọ si ka njụ ọnụ onye nwelu jesa kenenya obi nwa dị m mma chai asị m ma na-akụta ego n'ọgbọ ka njụ ọnụ ada akụta ego n'ọgbọ ụmụ Naijiria a na-akụta ego n'ọgbọ ka njụba ajụjụ a ụmụ Igbo na-asị m a na-akụta ego n'ọgbọ ka njụba ajụjụ a onye nwere uche a na-akụta ego n'ọgbọ ka njụba ajụjụ a ada akụta ego n'ọgbọ ọ bụrụ ibe a na-akụta ego n'ọgbọ ndị trọk ga-enwesi ego na ndị na-akọ ọkọ ka ga-akalịsị n'ọgaranya ma gbaka m mbọ bụ ego nri ọgaranya na ọ na-esi na Chukwu Igbo nya bụ ife nsị ka nkọrọ ọnụ onye bụ na Chukwu kelee ọgaranya ịtụnye ego dị ụnya na prison ọ bataba obulu convoy onye Chukwu si na ọ ga-abụ ọgaranya kwọlụ ya tinye na prison ọ bataba obulu convoy nataba maka ibe Chukwu bụlụ n'onye ga-eme onye si na ọ ga-adị ga-adịo ibe Chukwu bụlụ nya ga-eme enu ụwa eji ego ma uche mesia jekwa ajụjụ wefu na adakụta ego n'ọgbọ n'elu ụwa na-eje n'onye dị ụtụtụ wee jebe afịa tụgide ọkpọkpọ n'oklọk onye bịalụ 4:30 bute ike ma naba na-eje n'onye jere obodo oyibo na onye akenye si nata onye nọlụ 6 months ebulu ike nata ya bụ na adakụta ego n'ọgbọ ụmụ Igbo ka esole ego ụwa nwayọ maka na adakụta ego n'ọgbọ n'elu ụwa ka njụba obodo ajụjụ ma na-akụta ego n'ọgbọ ka ejụba adakụta ego n'ọgbọ ụmụ Naijiria na-akụta ego n'ọgbọ ka mmalụ onye nwere uche a na-akụta ego n'ọgbọ ka anyị malụ onye na-anụ ọnụ a na-akụta ego n'ọgbọ ka njụba ajụjụ a adakụta ego n'ọgbọ na-ekenụọ ndị okenye ndị gbabalụ mbọ wee gbajie ụfọdụ ka nọ n'elu afụfụ ụlọ tata mana ezebele nwa Chukwu gọzili under 25 years nwata nụ wee bụrụ ike wee nata ebe oyoyo nye ka nji wee gbakọsịa onye ka nji wee tụnesịa wee belu na adakụta ego n'ọgbọ onye ka nji gbakọsịa nụ onye ka nji wee tụnesịa wee beta na adakụta ego n'ọgbọ chachali oya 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 njụba ajụjụ a na-akụta ego n'ọgbọ ka njụ ọnụ adakụta ego n'ọgbọ ụmụ Naijiria a na-akụta ego n'ọgbọ ka mmalụ onye na-anụ ọnụ m a na-akụta ego n'ọgbọ ka mmalụ oyi obi resio a na-akụta ego n'ọgbọ ka njụba ajụjụ a onye na-anụ
na-anụ ọnụ m ma na-akụta ego n'ọkpọ ka mmalụ ada akụta ego n'ọkpọ ịma na mgbe ndị na nwatakịrị ofu onye wee bịa ya gbọọlụ m odibo ka ndị zụ afịa na ya na mama m abalịsịa ya na mama m wee kwụsie wee ba n'ụlọ ọbụla bam asozie nya bụ ọga m wee naba mama m kpọm oku n'azụ ụlọ o wee sị m Okechukwu nwa m gekwa ntị ọ bụrụ na ịlụsi Ọnịcha do ị na-aga n'ụzọ jide isi gị aka maka ndị ọgwụ ego na beri ike n'Ọnịcha ka ị malụ ọsị m nwa m onye bụ ogo oguo akụkọ onye anwa agbawalụ ejide gị ewere imela ọgwụ ego akịkọ wee sị mama na manụgo wesala ọga m na wee jebe welute n'Ọnịcha do akịkọ ụwa akịka nna akọlụ n'ụbụ ife meleme maka nke fụ n'anya bụ eziokwu n'ụwa ma nke nụ na ntị nwere ike ịgbasị ka ngwa unu eselu ụmụaka bụ ụdọ Ọnịcha do na briji ihe dịka anyị na-azụ afịa ụtụtụ bụ na anyị na-agbaje n'ilu ọrụ n'ime akwa na onye si ụmụ n'ụzọ onye si mụ ụbọyị bịa kene o nwere ife chọrọ ịjụta ndọkala ọsọ onye kpọọ mụ na mụ na ọsọ na-eme nnọdụ n'ụzọ na mụ na ọsọ na-eme onye ọbụla kpọrọ m otu mụ na ọsọ na-eme ka ngwa unu anọzie m n'Ọnịcha do n'ọnya 2 years na 3 years bata nke 4 years wee ghọta na ife mama m kọlụ mba akụkọ na-enwere ife ebe ọgwụ ego ọ ga na-enwere ife ebe ọgwụ ego n'elu ụwa ọgwụ ego bụ a na-eli akụ ya bụ akụ a na-anọchi onye na-agba mbọ kpata ego n'elu ụwa ụfọdụ si na na-ebuli isi mmadụ tinye na kọbọdụ ikpe onye anwa ike egezobe ka mmiri ashị ashị ọgwụ ego bụ kọneshọn ọgwụ ego bụ kọneshọn ịdị kọneted ịkpata ego n'elu ụwa isi na na-agwọ ọgwụ ego agwọ ka ndị ụgba ga-ajụjụ nwa ka ịza a na-agwọkwa ọgwụ ụbịam agwọ adakụta ego n'ọkpọ adapịata ego n'ọkpọ onye nwere uche na-akpata ego n'elu ụwa maka njụba ajụjụ ka na-akụta ego n'ọkpọ ka njụba onye na-anụ onugbo ka na-akụta ego n'ọkpọ ka mmalụ nke ezigbo mmadụ ya na-akụta ego n'ọkpọ ka njụba adakụta ego n'ọkpọ ụmụnne m ndị Chizalogu na nwa ndị Chukwu nna gọzili na nwa ịma na akụ n'aka mma na ikolobịa maka onye kpata ego na okolobịa onye ahụ eme ego ya enjoy chibu ụzọ m ọlala obi ego gị dị n'Ọkịja akụ gị zulu mba ọnụ odogwu obiafụlụ dike n'Ọkịja gagede akụzulu ụmụ ogbenye ọdịna nwata bụ leze ọgbatosu n'ihi adị odogwu abịa ụbagwagwu na Dubai ụbagwagwu Dubai odogwu obiafụlụ dike n'izolusibe aka jọfọ na Zungeri
akajọfọ na atụgeri Obiafulu dike na isoro n'egwu a nnụnụ Chukwu na-agbala ọgụ nnụnụ Chukwu na-agbala ọgụ n'Ọka Obiafulu dike ọkịja chọrọ ogidi odogwu onye bụ CEO Perfect Properties Nigeria Limited ya bụkwa Chief Executive Officer Ado Furniture odogwu oche anyị ga-ebi n'ụlọ dị mma odogwu onye bụkwa CEO Zara Hotel n'Ọka ya bụ ife dị iche n'Ọka odogwu ị na-agba obi ngo n'elu ụwa ịbụ ọnụ na-eli eli oyimijego na Zara Hotel n'Ọka iso na ndị ọnụ na-eli eli iso na ndị ọnụ na-eli eli ka njụrụ ijego Zara Hotel n'Ọka ka ijebe Zara Hotel n'Ọka Zara Hotel n'Ọka ụmụ Igbo ka ijebe bi na Zara Hotel n'Ọka Zara asị ijego n'ife dị iche n'Ọka Zara Mas Hotel bụ ebe a na-eme mmemme Zara ka ijebe ife dị iche n'Ọka Zara Hotel n'Ọka Adasiokwu nke je adogbu ka mụtala mụta chayi awele Chukwu gwọlụ di ya ọma obi dị nwanyị ọma lọlọ Obiafulu dike n'Ọkịja lọlọ Cynthia Uchechi mụọ ghalobi ezi nwanyị mana nwoke na-akpata kwakpata mana nwanyị na-eme akụ ndozi ya ka o ji daba asịsị ya chayi obike n'elu m my prince Chibụzọ Moghalobi Junior n'Igadi nwa bichiri obi nne ya ife a na-amụrụ nwanyị bụ maka nwa maka nọ nwa na-ebichi obi n'elu ụwa kenelu ma ada gị Ada Obiafulu dike ada dị mma nwanyị ọma Ada Cherish Ifeọma Moghalo nyaba Ada Obiafulu dike asị m na ada akụta ego n'ọkpọ ọ bụla ife a na-akụta ego n'ọkpọ Obiafulu dike ma mkpata ego cha maka na Obiafulu dike gbanụ kelekele mana Chukwu na-enye ego eji rapụ obi akpata ego n'elu ụwa ngwa ka njụba ajụjụ mana akụta ego n'ọkpọ ka njụ ọnụ onye nwere uche a na-akụta ego n'ọkpọ ka njụba ajụjụ ọnụ obodo tere ijesi mana akụta ego n'ọkpọ ka anyị malụo onye na-anụ olu ma na-akụta ego n'ọkpọ ka anyị jụba ada akụta ego n'ọkpọ Obiafulu dike si m kene High Chief Godwin Ezagba odogwu akụgo nwanụ n'ọbọchị mbọsị chili akụgo ọ bụ Obiafulu dike kpọrọ odu ma bịa live mgbe bịakasị egwu na akụgo wekwado nkata bụla ego na ife fụrụ n'anya ka m na-egwu n'elu ụwa akụgo na ịda awa akwụgo na ọda awa akwụgo nke ndị
ụbọchị odogwu abịa o jiri isi m kene o Chief John Bosco odogwu nwa na ya dị ike nwa ọnụ nkwọ ọnwa n'ụmụ uchu ọnwa na-etiri ọla n'ụmụ uchu odogwu ịma na ọnwa tizie ka ọ bụla ọnwa oyoko ọnwa na-etiri ọla bịa kene ya tiela odu maka nna ọnwa ịgba na-ekwulu ọnwa oyoko ọnwa oyoko ọnwa na-etiri ọla n'ụmụ uchu odogwu ọnwa na-etiri ọla n'ụmụ uchu oyi ọnwa tiseke n'ụwa ọnwa ma bụla ọnwa oyoko ọnwa oyoko Ebube Chukwu ụzọ n'azụ obodo ara na-azụ nwa papa ụmụ ogbenye nnọọ ọkwa ụmụ Igbo ka njụrụ ajụjụ si onye na-eme ọgọ ị ka ga-eme ka bishọp ka njụọ ebe iji unu eme ọgọ iji bụ moto eme ọgọ ị ga-eme ka bishọp ka njụọ odogwu ugolu mmadụ okwunye oduma timụ baba nganga na-egwu Ebube Chukwu ụzọ n'ịga adị agọlụ ụmụ ndị ilo gbatuzi n'Ebube Chukwu ụzọ maka na ndị ọ na-enyela aka karịrị akarị ka ngwa unu ịmakwa na onye bụrụ bishọp tata ịma na igbulu mmadụ 1 million ọ bụrụ ọsọ bishọp ka ngwa unu bishọp gwalụ na ọ bụrụ ụsọ ya na ndị ibi ya na-aba n'ụlọ lalụba ụla ego Chukwu nyere ya ezugoluba ka ngwa unu mana ego onye na-akpazi tata ego ji enyela ụmụ ogbenye aka nnekwa anya ọ bụla eziokwu odogwu ọ bụla isi ilu ụlọ na n'ọsọ obodo ịlụlụ ọtụtụ ụlọ ụka nye ndị ụka wezifa bebelu Chukwu odogwu abịa Ebube Chukwu ụzọ odogwu bishọp ndị Igbo odogwu oduma na-ekene gị n'egwu a Ebube Chukwu ụzọ kenelu m ụlọ nọ gị osodieme nwanyị ọma eze nwanyị na-ega adịo odogwu dịka esi m kene High Chief Nnamdi Dike Mechebe odogwu na Disco Oil and Gas eze jamatụgo onye ọcha gala ụwa n'oji odogwu eze jamatụ n'Ọkịja eze jamatụ odogwu ọgaranya obi ya dị ọcha eze ọ bụla ibe a na-akụta ego n'ọgbọ ịma na ịma nwa echichi chacha maka ike adọrọ gị iji akwụ ọkpọ mana Chukwu na-enye ego onye chimele eze ọgolo onye ọbụla solu ụwa nwayọ eze Jamatụ Foundation eji alụlụ ụmụ Igbo ọlụọma eze Jamatụ n'ihi adịghị odogwu ọkwa n'ime COVID-19
iburu rice wee nata wee kebe ụmụ ogbenye n'ofu n'ofu eze ị na-eke rice ka ị na-eke ego eze Jamatu Foundation eze Jamatu n'ihi ga-adị odogwu a ọgaranya obi ya dị ọcha nwoke malụ mma ka nwanyị ife dị ka agakọkwa na m eze ngwa ka anyị jụba obodo ajụjụ ma na-akụta ego n'ọgbọ ka anyị jụba ngwa ka anyị jụba ajụjụ ma na-akụta ego n'ọgbọ ka anyị jụba ụmụ Igbo ka na-akụta ego n'ọgbọ ka anyị jụba nụ ọdụ obodo gara ije si ma na-akụta ego n'ọgbọ ka anyị jụba akụta ego n'ọgbọ ambulodu mapanienu anjezu dodogwu ọkwako dafulu dike High Chief Elochukwu Aganama odogwu nwane ya dị ya bụ CEO AKT Light ọkụ na-enye ife n'ala Igbo ọkụ na-enye ife odogwu eyi ọkụ na-enye ife daalụ ọkụ na-enye ife nnukwu mmanwụ Igbo na-ekwulu ọkụ na-enye ife odogwu oyi ọkụ na-enye ife odogwu Igbo na-ekwulu ọkụ na-enye ife odogwu igirigi ọkụ na-enye ife odogwu n'Imo ji karịsịa ọkụ na-enye ife odogwu ndị n'Imo ji bili ọkụ na-enye ife weta ife n'ụzọ ọkụ na-enye ife nye m ife n'ụzọ nke mmụọ ka mfụ ụzọ ọkụ na-enye ife odogwu High Chief Okwudili Nwankwo ọgbata ozu ara nke mbụ na Dubai ichie ife melụ mma amabala ka isi eje odogwu na ọhịa adịla gị mma ezi ọhịa ya bụ Chairman CEO Big Chris Ventures Limited odogwu abụọbala jiri dị ebube ototo nwa na Dubai obiapụlụ dịka esi m okene gị n'egwu a ezeomogo odogwu ezeomogo ma elụbụ nke mụọ ototo ka njebekwa na ọkịja chala ogidi ka njezite okwu odogwu ọkwa ka obiapụlụ dike odogwu abịa High Chief Karistus Ibe odogwu nwa n'ihi ya adịghị odogwu ahụ ọzọ ụmụnna nwezu akụ ọzọ ugo nabọ n'ụmụka dike Kingdom odogwu karimo na South Africa odogwu obiapụlụ dike si m kene kalime ọbịa keneli na ọya adịla gị mma odogwu a obiapụlụ dike si m kene o Chief Martins Obiora mmadụ ugwu oliego na ukego odogwu ọkịja chala ogidi oliego na ọya adịla gị mma odogwu a onye bụ CEO Martin Spring Teenage Limited oliego
Oliego bụkwa CEO Oliego kachọ ojimote ma ọgụdogwu daalụ onye bụkwa CEO Mata Poultry Farm Oliego na-egadịo onye bụkwa Director Oliego Foundation eji alụlụ ụmụ ogbenye ọlụ ọma daalụ ekweme na amalechi ya Oliego n'iso n'egwu obele nwa balakụ na nwa odogwu a Oliego si m kele Oliego ya Mrs. Chioma Mmadụbụ enyi di ya nwanyị ọma asa osodi ebe akụ lọlọ Oliego odapụlụ dịka si m kene unu ndị ọma kedu maka High Chief Rob Truss Nwakika Digbo Dangote ndị Ọkịja odogwu ọzọ eze anọchie n'Ọkịja chọrọ ogidi oke nwa na ọya adịla gị mma n'elu ụwa adapụta ego n'ọkpọ isi ebe akụlọ ọkpọ lue Jamaica aka nkịtị ka ị ga-abanata isi ebe akụlọ ọkpọ lue Kotonu aka nkịtị ka ị gbanata highest pụta prison na bulu ezogide Ọkịja na-anara akụta ego n'ọkpọ ọ bụla ibe a na-akụta ego n'ọkpọ ịma na bọma n'oge ga-abụ ọbasị kajobenu kajoba dodo mana akụta ego n'ọkpọ kajoba kajobenu kajoba dodo mana akụta ego n'ọkpọ kajoba kajobenu kajoba dodo kajobenu si mana akụta ego n'ọkpọ kajoba a na-akụta ego n'ọkpọ akụta ego n'ọkpọ